Some village for inside Anambra State don come outside come talk say that anybody wey come do bad thing for inside their village no be small thing, say that person e go collect woto. My people, as e stand now, they say men of the Biafra army and Nigeria army no be small matter o. They say Nigeria army now dey run around for all the whole part of Biafra land. They find the men of Biafra army. My people go play the video more na watch. They say one young Biafra boy don shocktalize America, go beat hand, robot hand. If you never see this one before, now be say anybody wey no get hand now go get hand wey im brain go dey control, go do like a normal hand. My people, let me play you the video of Anambra men wetin dey talk before we come back and continue. Stay tuned. Ndị na-ele nwa, ndị na-ele pas, ndị na-agba ọgwụ ụlọ ọkpa, ndị na-agba ọgwụ dị iche iche na-emegide mmadụ ka anyị na-ekwu na ya akwụsị n'ọkụzụ. Ma ọ bụrụ na ọ ka na-aga n'iru, alụsị dị n'ọkụzụ, anyị bụ alụsị dị niile dị n'ọkụzụ. Jide aja n'ọkụzụ, jide ibobo ọkụzụ, ibe niile ọkụzụ ji eje ije. Anyị die ba niile dị si n'ogu anyị gụ. Anyị wee na-ekwu na ibe niile abụ na onye ọbụla tiile aka na ya ọ bụ n'anya ka e wee megide ọkụzụ, megide mmụọ ọkụzụ. Ma ebu Hausa, ma ebu Igbo, ma ebu Fulani, ma ebu onye ọkụzụ, ma ebu mbịambịa na ọkụzụ, ma ebu nwoke, ma ebu nwaanyị. Na anyị na-ekwu na itiri aka n'ibe ọjọọ ndị anyị kwu. Alụsị niile dị n'ọkụzụ bube gị. Ọkụzụ ọkwa ka unu kwu. Naijiria ọkwa ka unu kwu. Naijiria ọkwa ka unu kwu. Ntanta ma imoloko. Ezi onye ọbụla dị ulie n'ori, ma o si n'obodo oyibo zuru ma ọ dị na gọọmenti si na ọ kwesịghị ọjị ọkụzụ. Ka ya zuru ka ọ baa na ya bụrụ sọ nke ya. Anyị jụrụ ajụ, anyị wee kwuo onye mee na ọ bụ alụsị nwa jide ya. Zuo ya. Mmadụ ka aje sugbuo mmadụ ma ọ bụ ka aje wee mmadụ ọ bara n'abọ ka o wee nwụrụ. Onye ọbụla ji ori jele ori ibe na-egbu mmadụ alụsịghị nwanne na jidi ya. Anyị ma na onye ma ndị ntọli, ma ndị na-enye nsị, ma ndị na-enye aja, ma ndị na-ele mmadụ. Ọ bụ ka anyị na-atụrụ alụsị ajụ ibe niile bụ ibe na-egbu mmadụ, ma ndị n'ọkụzụ, ma ndị ji egbe ezu, ma ndị na-ejebe mmadụ egbu ya. Onye ka anyị na-atụrụ alụsị, anyị na-atụ ya ka ezi tụọ anyị ike nka, tụọ anyị ka ọkụzụ ekene m unu ka unu kwuru. Kedu onye dị na-ebi okili? Kedu onye okili bi okili? Arụba na nne ọkụzụkwa na ibilibe agada, ibilibe agada, ibilibe agada. Welcome back, my wonderful people. As you don't watch that video, let me also play you this video. May you watch as it dey happen. Maazị ndewo, lekwe ya ya wo Otoko police station. Na ndị special squad ha kampụara dia ma army ma police mebubago. I'm here to join her this morning. Men is visiting her now.
ka anyị jiri wụrụ n'ebiri ma ka anyị jiri wụrụ ọgbọ na BiafraLand na ala nna anyị ha ma eripụzi ọsọ. So lekwe ya ihe ndị a wụcha property, lekwecha ma grinet ya chere iji agbagbu nne ha na nna ha, ma ndị mpa ma ndị mma ha mere arrest, ma youth dem ha mere arrest na edemandịrị ha 500,000 ha release chere onye ọbụla. So onye ọbụla dị happy this morning ebe ahụ na-amụghị ọkụ. So ọ ya mana udo dịrị unu. Wonderful people, welcome back. Oh, as you don't watch that video, make you see I said the men of Biafra Army and Nigeria Army, they can't baga where they happen for inside the area. I beg me gonna share this video. Now I'm going to play this video where you see what in this Biafran boy do for Mba America. Watch the video. Nigerian-American Okazui Bell created the BiafraArmy at only age 17. A low-cost prosthetic arm for amputees, which has won over $80,000 in support, and the International Biogeneus Grand Prize. BiafraArmy has full human-like range of motion, implemented using AI and custom 3D printed parts. It is controlled via users' brain muscle signals. This innovative technology empowers amputees and individuals with mobility challenges to engage in activities previously deemed impossible, such as playing musical instruments like guitars, pianos, and drums with remarkable dexterity. Okezu also founded Fidutam at only age 15, an accessible mobile app which has won over $150,000 in awards and has impacted over 10,500 individuals. In addition to his work with Fidutam, Bell has conducted impressive research at Harvard Medical School, MIT Media Lab, and Boston Children's Hospital, where he was a Research Science Institute scholar in 2022. Bell's efforts have been supported by Google and SoftBank, and he is a recipient of the Cameron Impact. Welcome back, my wonderful people. My people, you don't read though. I want you to share this video as you don't read. You see here, things are happening. Biafra are making us proud all over the world. The Igbos, especially the Igbos, the Igbo Biafrans are making us proud. Other parts of Biafra are also making us proud all over the world. Just imagine that you have your own country and this kind of technology is what the world. You need somebody to build something that you can use your mindset to even a more self is working on it to build it. But look at this young boy just did it. My people, make one share this video.